Eze-Ana ugochitubelu onye manije mọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana ugochitubelu onye manije mọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu akwa chacha ndị okenye ga-anyị front and back, ndị oche ya front and back. Fada sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwu n'ụka abịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi oche. Ekenego m ndị niile na-esonyere anyị na live broadcast anyị, na-asị ka ị na-esonyere anyị na-emetụ aka na share button to invite your friends and well wishers to hear from the horse's mouth. Isiokwu anyị ji bịa tata gbara ọgbụrụkpụ ọfụma. Yes, isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ how to feed your chi and stroke your ezumezu. Yes, how to feed your chi / your ezumezu. Ihe anyị kwesịrị ịmụ ya maka na o so na the basic. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa maka ndị ọbụta abụ izi ha na-afụ na social media. Kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi ma ọ bụ ọrụ mmụọ dị iche iche. Abụkazị m onye isi nchụaja na ọdịnala restoration prime ministry. Bụrụkazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, anyị gwara gị isiokwu anyị bịa. Mana before anyị gaba n'iru, ọ bụrụ na ị na-anụ olu m na-emetụ aka na share button na-agwa ya ndị mmadụ. Yes. Ọ bụkwazie na nkụzi a ị na-anụ na ịlaikiri emetụ aka na share button. Ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April na-aga n'ihu. Ejego ori m n'isi ụtụtụ achụ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị all over the globe. Ụbọchị nchịkọta ya anyị ga-eje na mmiri jee chụọrọ ndị mmiri aja. Yes, anyị ga-eje chụrụ ndị mmiri aja. Ọ bụrụ na anyị chụara ndị mmiri aja, sọ ndị sonye na ya bụ aja ga-enweta ihe onyonyo nchịkọta ya. Emechasịrị aka na mmiri anyị gbota n'elu ala chụọ aja to entities of powers. Jeje n'ebe nchụaja gbuo ebu wee mesịrị aka n'aha mmadụ dum. Maka nte yiri ike dị na aja a na-achụrụ Igbo nwanne chụba aja na aja na-egbukwa uke. Yes, ka anyị gabazie n'ihu n'ihe ndị ọzọ. Ọ bụrụkwa ndị chọrọ isonye na ya bụ aja, ihe ị ga-emewu ya token donation. Chat ya m na WhatsApp. Ka m gwa other details I need from you in order to book you. WhatsApp number you nweta m bụ 0805 7837 672. I repeat 0805 7837 672. Then ọ bụrụ na ị watch na-anụ olu m site n'Eziokwu TV, ị chọrọ ịnụ nkụzi, ị na-anụ nkụzi achọghị ịnụ ya ọzọ ma ọ bụ isi arịa mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Anyị nwere over 1000 lectures na ya. Ọ bụrụ na ị na-awọchị anyị, o nwere Hollywood movie wọchịrị na channel anyị like, jee na Eziokwu Great Movies na YouTube wọchị ya, ma ọ bụ jee na Ugochitubelu Movie Productions na YouTube wọchịkwazị ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV na Hollywood Movies wọchị ya. Ka ị na-awọchị na-emetụ aka na share button. Ka anyị gabazie n'ihu na nkụzi a. Agwara m gị n'isiokwu anyị tata bụ how to feed your chi and ezumezu. Nke mụgoro ugo na-ewuchi onye ụwa gị. Ihe awụsa na the basic ị kwesịrị ịma. Yes, o nwere ọtụtụ ndị mmadụ na-ayọ ka nkụzigharịa nkụzi a. Ọnya ka m ji akụzie. Now, ihe m na-achọ ka nkụzi elu gị wụ na basic ị kwesịrị ịma. 1. Ihe ị kwesịrị ịma na ya bụ basic bụ now ịbata n'ọdịnala Igbo. Ihe izi ị kwesịrị ime
bụ learn how to communicate with your spiritual forces. Learn how to communicate with your spiritual forces. All the very important. Maka na ịmara ka esi communicate to your spiritual forces. Ịmara ị ga-enwe ike na-esonyewu na private devotion, meditation. That niile dị very important. Devotion and meditation all the very important. Maka na ọsụsọ n'oge a ka iji akwụnye onwe gị n'ọkụ. Yes, oge a ka iji akwụnye onwe gị n'ọkụ. And ndị kwuru okwu sị na prayerless child of God is powerless child of God. So ọ ga-enwerịrị mgbe iji akwụnye onwe gị n'ọkụ ka ị wee dị connect ya onwe gị to spiritual forces. All the very important. So ịbatago ọnọdịnala ihe izi kwesịrị ime 1. Learn to set aside 5, 10, 15, 20 to 30 minutes daily for your spiritual exercise. Very important. Agwakwala gị etu ị ga-esi na-eche ihu na East. Nche ebe anwa ịkpọkụ chi gị, kpọkụ Ezumezu na mmụọ niile so gị si ya n'ịbịa ka gị na ha nọrọ ya. Ọ bụrụ na imechaa nke a mmadụ ka esi eme na-eme ya ụbọchị ọbụla, ọ bụrụ na ọ ga-ekwe gị mee ya nwee specific time iji abịa. Ọ ga-enyere ụmụaka ha wee mara na very serious. I recommend gị 3 a.m. or p.m. Far better. Mana ọ bụrụ na oge ndị a adịrọ suitable for you, then look for any time that suits you more. Ịghọtara ya ka ofu. Then ọ bụrụ na ibidozie emewe that ya devotion, kpọkụ chi gị na ezumezu mmụọ gị na ya so si ya ha direct ya gị to dibia, a spiritualist ga-eme focused, as in get look into your life, consult the medium on your behalf. Go wee gwa gị etu ihe mere n'ime ndụ gị, ihe a ka a na-akpọ spiritual lab, ka enwe ike malụ ebe nsogbu si. Maka na ịmara ebe nsogbu gị si, ịmara etu ihe esi wee tackle ya. Ọtụtụ ndị mmadụ na-agabiga so many things. Ụfọdụ anaghị ebunye na ancestral stuff. Ụfọdụ asị na nwanne nna ha, na ọ dị uncle, na nwunye dị mma ha. Ụfọdụ a na-ebunye ndị amoosu. Mana ụfọdụ amarọkwu na some of the things ha na-ekwu na mmadụ na-eme ha na onwere onye mere ha. Yes, ka mmadụ ga o nwere onye wu na ọ bụrụ na ụtụ dị n'ụzọ ya, ụtụ mmụọ gbara ya maka na ihe o meta, ma ọ gwara ụtụ mmadụ gbara ya, bụ nyanwa wu the bedrock, the real cause, the source of his or her predicament. When ndị bụ na ihe bụ nsogbu ya bụ na o jere n'ihu ọrịa dịka cold ones, enwere ike ihe bụ the genesis of your problem is as a result of negligence. Out of your own ignorance, you refuse to go to your ego. Kamalu that. Abro so go mega. O wo ka wara okay ma we malu that. Huh? Yes. Ilotalo nwoke ezigara ozi. Ka o jee n'ihu ọrụ. Jezi ozi. Asha jezi. Ilotara ya? Yes. Achọ nke ete nke ya recall wo. Oguma ahụ ya nwoke ọtụtụ ozo na the message ya. Yes. Ịma Jona, awụzie nwoke na. Yes, Jona bụ onye akpọrọ ọrụ. Kedu ihe akpọrọ ya? Ịma na akpọrọ ndị mmadụ ọrụ n'ụdị dị iche iche. Ọ nwere ndị akpọrọ ka ha bụrụ ndị mgbasa ozi. Yes, ha bụrụ messenger. So Jona bụ onye akpọrọ ọrụ ka o jezie ozi n'obodo gwa ndị Ninive wee dọọ ha aka na ntị maka the impending doom nke nọ n'ụzọ ka ha gbanwee n'ajọ omume ha bibe ezigbo ndụ. Jona wee sị mba ya ma emie na ndị a deserve ka apịawa ha azụ, mana mmụọ a chọrọ etu ọnwa. Jona wee gbawa ọsọ sị na ya ma eje ka ozi a karịara ya. Etu ozi si wee karịa gịnwa, yes, gịnwa na-ene m anya. O tege ezibere gị ozi n'inwere ọkpụkpụ kere ihe imere irie mbọmbọ iche na onye gbapụ n'obodo oyibo
iche na ịhapụ be nna gị gba na Lagos ma Abuja ma Port Harcourt ya asọlvụ gị problem gị. Amụọ nga amụ ọ bụrụ eziokwu. You know why? O nwere ihe ọbụla nwere ike ikewa gị with your root, with your ancestors. Enwere umbilical cord jikọrọ gị na your ancestors. Ị ga na-anụ ka ndị mmadụ na-ekwu maka DNA. Ọ bụ eziokwu. I can tell you now, your ancestral DNA is running even in your blood. So that ancestral DNA ka a ga-eji draw gị back to your root. Ọsọ ujebe ka fancha. So adị agbati ya n'ọsọ. So mmụọ bụ ebe ị nọ. Maka na mmụọ ka ọ bụ. Maka na enwe ha na-akpọ infrared na-adị na ndị na-eyuzu remote. Ọ bụ eziokwu. That infrared abụ ihe remote ji connect the other device. Yes. Maka n'ihi na part of your ancestor umbilical cord is in you. Therefore, ha ga-eji ya wee torchlight gị ebe ọbụla na ọsọ gbagodo gbajewe Cameroon ha so abịa. Mmadụ ara agbakarị ikiri okwu ya n'ọsọ. Ige ntị. Des ikiri okwu ga-asọ okwu ga ihe agbakarị ya n'ọsọ. Maka na ebe ọbụla ikiri okwu. Maka ụnụ nwa bụ ndị eri na-eme ego ọ dị oke na-agbanye nwere ebe ị na-agbanye. Ọtụ idudo n'info. Dịka onye nna mmadụ ga-atụ ya bụ Jona wee ripụ mbọmbọ. Wee ọ dị ya ka na ọkpọ oku a na-agba ya maka na ya nọ na be ha. O wee sị ka eje baa ụgbọ ka ya na-adị obodo tere aka. Ọmụọ na obodo ahụ ọ na-achụ ya aja dị ya. Mgbe ọ bachiri n'ime ụgbọ eburu mmiri wee megide na tụma. Ọ bụrụ na ndị nọ n'ime ụgbọ a dụrọ wise wee sị ka ha fee nza that is ka a gbaa afa mara onye iwe Chukwu iwu ụmụ mmụọ dị n'ahụ ya kpatara eji chọọ na ha n'iyi na ihe a na-emezi na nkịtị. Aka a na ha niile n'iyi. Wrong positioning. Akọrọ nga akụkọ maka na wrong position nwere ike ime gị iresi igwe mpịawa azụ emere onye ọzọ. Etu a ka ọ dị gị nwa nwanne akpọrọ nwanne gị ọrụ eju na ọma eje enwere ike apịawa ụtarị fifidalịda a na-apịa nwanne gị a na-apịa gị na-apịa nne gị na-apịa nna gị na-apịa ụmụnne gị ndị ọzọ maka n'ihi na o jero n'ihu ọrịa. Ịghọtara? Yes. Mana ofu onye n'ime unu jewe n'ihu ọrịa enwere ike iji maka ya wee ndị ọzọ enwee soft landing. So Jona wee gbawa ọsọ ewee fence ewee si na Jona ewee sị mba ahụ kama ọra ya nwụrụ ofu onye nwụọrọ ọra ewee were Jona tụnye na mmiri ewee si na azụ Jona wee kpọrọ ya wee jewe obodo Ninive ruo obodo Ninive. Ọ maka gị nwa onye akpọrọ ọrụ na-agba ọsọ ka nna aka aka. O wee ruo obodo Ninive wee ka na-esi ọnwụ azụ kpọpụta ya ọ ka na-esi ọnwụ ya ama eje. O wee jee n'okpuru osisi ka o jee che na osisi a ga-enye shelter maka gị nwa onye akpọrọ ọrụ ka na-agbagharị from one prayer house to the other thinking na ọ ga-enye gị shelter. Ọnwa shelter enye maka na iji jagoro Passover night ije 31st night jegodo all this night jee Masuya night ihe na-ebe na aka na-ebe nwa nke na-aghọta. So those things can never give you shelter. Maka na onye akpọrọ ọrụ nwere ndị a chọrọ ka ha nụ the truth. O nwere ndị ga-enweta ọgwụgwọ site na gị nwa ma ọ bụrụ na ị nọ n'ihu ọrụ. So ọ bụrụ na ị gbaba ọsọ emeghị ihe mere Jona. Jona nwere shelter at comfort of his place. Ebe na-eshelter ya ọ na-ezuru ike. The forces of nature destroyed the tree. Osisi ọnwụọ to ensure na Jona enwere shelter. Nwere ihe ịghọta. So enwere ike destroy ihe dị ndụ ka e wee dị sure na-apịawara gị azụ etu ha si chọọ agbatara ya n'ọsọ. So nke mbụ so ị malụgoro na problem ị na-enwe as a result of na ndị otu na-apịawa gị azụ maka na ị nọrọ n'ihu ọrụ gị. Maka na o nwere onye achọ ka ije kwubiere okwu mara ị jụrụ na ịma alụ. O nwere one lady kpọrọ m yesterday. Yes, chat m yesterday. Na nwa m disappointment ihe dị n'ụwa ọ na-enwe. Oge wee sigoro ka agbagodoro ya afa ka mmadụ ihe wụ the problem. Ihe ụlọ agba mgbagharị ya afọ. Ọ bụrụ na onye abụ onye akpọrọ ọrụ na ọrụ ya adịghị mature. Nke bụ eziokwu bụ na ọ ma enwenata udo tiri oge n'ihu ọrụ. Ọ sị m mba na-akpọrọ ya na ya bụ ya na Christian home. Ọ bụrụ onye nwabụ ihe matara nọ. Ofu ala ji ka anyị na-achụrụ anụ. Weda ma ị na-arụ na Christian home ma ọ dị na-arụ n'ọdịnala.
ihe ị kwesịrị megoro udo wuche ụmụ mmụọ gị na-azụ, yọzie ha biko na-ekere ọrụ eke ka ya own duty bụrụ maybe evangelical ịgbasa ozi, ma ọ bụ ka ọ bụrụ some simple ones. If they permit it, so be it. At least ihe emegoro ha, kwetagoro n'ikwetagoro megoro ekwe ma agwụ nwa ha n'ikpe, ma ha biko ha mee ka ọ dịrị gị mfe. Mana nke fa achọghị iji ntụrụ n'ime eme. So gị nwa na-akpọ mmadụ na-asị na ya ọkụ dị responsible nwere ike ọ bụrụ na ihe so gị, ị na-ege ntị. So ihe o ji dị mkpagoro njikwu na ihe ebu ụzọ gbagoro afọ ahụ ka ị mara ebe ihe na-eme gị si, maka na ihe ma hapụ isi na-agwọrọ ike ajụ. Ọ bụrụ na ị mara ebe ihe na-eme gị si, ọ bụrụ na ụchụ dị n'ụzọ gị, ụchụ mmụọ gbara ma ọ bụ ụchụ mmadụ gbara gị, ma ọ bụ na-alụ alụ imetara bụ ihe bụ nsogbu, eburu ụzọ kpụọ na-alụ saut. Ị ghọtara ya? So ka ị wee dị ọcha, iji aka gị na-emedo ụmụ ihe mmụọ. Akọwara ụmụ ụlọ na my vision bụ onye akpatara m ji abịa na-akụziri ndị mmadụ ka ị ga-esi wee eme some spiritual work n'ọdịnala Igbo by yourself. Maka na ime by yourself ọ dịrị uchipa. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na esi mmele gị mma atọpụ ya nche ego n'enu ihe ọ kwesịrị ịbụ, maka n'ihi na efi na-azọcha ọka adị ekechi ya ọnụ. Ebe mmadụ na-alụ ka ọ na-eri, oyibo kpọrọ ya workshop. Ị ghọtara ya? So for the fact na mụnwa na ezumezu esoro m go m rụọ ọrụ gị ọrụ, anyị ga-enweta something, maka na ụmụ ezumezu ndị dum wee ọrụ ya bụ ọrụ, a ga-asị ha deme. So mana ọ bụrụ na ihe eji aka ọrụ, so be it, ọ ihe anyị na-achọ. Mana agwara m gị dịka onye ọdịnala na 70% of your spiritual work you can do it yourself. Mana enwekwara nke dibịa ji bụ dibịa, enwere some certain work bụ 30% ọ bụ na dibịa ga-arụrịrị gị. Enwere ihe mmadụ ji bụrụ dibịa, enwere mmụọ kụbara mmadụ, enwere mmụọ eji arụ ọrụ. Maka ụnụ nwa bụ ndị akpọrọ ọrụ na-eme mmekasị, na-ahụ ịbịa na Facebook ị na-eso onye a na-eso onye a, ọkụtụcha ụfọdụ ihe ije mee ya. The secret ama agwa gị bụ ị nwere ike mechie ndị a ma ọma ya aga na enwere many things na-eme na ọma aga. Enwere ike ọ bụrụ na ụtụ ma ọ bụ arụ dị n'ụzọ gị. Enwere ike ọ bụrụ na iwu ụmụ mmụọ dị n'ebe ị nọ, ị nidigoro ịbụ ụzọ wuchie onwe gị ka ị wee tozuo oke, ka gị na ụmụ mmụọ wee dịra mma, ka ọ ga-abụ ịchụ ọja bacha onwe nalụ. Ị ghọtara ya? So gbagoro afa. Ọ bụrụ na ị gbachara afa, dibịa wụ na arụ dị n'ụzọ gị, bụ ụzọ sachaa agha arụ, kpụọ arụ, sachaa agha ụchụ, ịdịgo clean. Maka na cleanness is next to godliness. Ebe ọ nwụ na ịdịgo mma, onye na-agbara gị afọ n'ezie, ọ bụrụ na iwu onye akpọrọ ọrụ a priest n'ọdịnala, ọ malụgo na as a priest n'ọdịnala na ị ga-eji aka gị na-alụrụ onwe gị ọrụ, especially when you are in a conducive environment. Ọ bụrụ na ya kpọrọ gị ọrụ mana ị n'obodo oyibo, so be it, nwere ihe ị nwere ike ime, mmadụ ga na-emere gị. Just gwa na ezumezu biko for time being na-eto ịnọ mba dị anya na atmosphere adịrị conducive. Ghọtara ya? Ka so person na-emere gị ya, it will be acceptable. Mana ọ bụrụ ụzọ ị nọ na Nigeria, eneghị anya ịdịchọrọ buoyant enough, dibịa gị ga-akụziri gị, maka na agwụdoro eze ochie otu esi eme one or two ka ị nwere ike jiri aka gị na-eme. Like mụnwa ịbịa na be m chọọ ka nkụziere ụzọ certain things, ọ bụrụ ha ana na otu adụ n'ụzọ gị, alụ adụ n'ụzọ gị, ana na-akpọrọ ọrụ, mma akụziri gị ya, maka na ọ ya aka mma na ijiri aka gị na-achụ ya. Ọ bụkwa na akpọrọ gị ọrụ, o nwekwara ụfọdụ ọrụ ihe emewuru onwe gị dịka onye akpọrọ ọrụ. Ka mma atụ, ọ bụrụ na n'ịbụ dọkịta, ihe enwe ike treat secondary sickness by yourself without ije ụlọ ọgwụ, maka na ọ dọkịta ka ịbụ. Mana ọ bụrụ na ị bụrụ dọkịta, ị bụrụ expert na medical line, yes, ọ bụrụ na ị nwee ka isi enwe accident, home accident, ị nwere ike ime ihe a na-akpọ first aid. First aid bụ to halt the situation from escalating. You megoro that one,
before so onye abụrụ onye akpọrọ ọrụ nwere simple thing ọ ga-emewuru onwe ya dịka onye ọdịnala. Then onye akpọrọ ọrụ ga-emezi deeper works, the secondary part. So ihe chọrọ ka nkọwara nkịta bụ how to feed ya chi, mana eji m n'aka na ịghọtago the factors nwere ike ime ife idi echi gị ọ ghara ịga, ife idi ezumezu ọ ghara ịga. Ihe kpatara ya na ịkwadoro ọfụma, yes, i mere ihe ị kwesịrị ime ka ị nọrọ ọfụma wute ụmụ mmụọ. So etu esi mmadụ si efe idi chie maọbụ ezumezu, ihe dị mkpa bụ ha dị similar. Ihe dị iche na ya bụ ọ bụrụ na ọchị gị ị na-efe idi, ịkpọọ ya afa n'ọchị gị. Ọ bụrụ na ezumezu ịkpọọ ya maọbụ na mmụọ ọbụla. Yes, as long as ị chọrọ connect to the sun, the power of the sun, the energizer, wee mee ya. Gee ntị ka ịghọta ka nkụziere simple method ị nwere ike isi wee feed ya chi maọbụ ezumezu. As long as your hands are clean and then ịchụ onye bụ aja na ụmụ mmụọ ga-anara ya na ihe ị ga-eme. Ọ bụrụ na ọchị gị maọbụ ezumezu gị chọrọ ime simple thing, jee chọba nzu. Ịchọba nzu, igwerie nzu, igwericha nzu, were nzu a kpọkuo chi gị. Ọ bụrụ na ọchị gị na-achị inye maọbụ na ezumezu, si ya na taatawa ụbọchị na-ese taa bụ eke, ụbọchị taatawa ụbọchị eke, na m na-akpọku na m na-adọrọ ụnụ ala. The day chefukwara na ị ga-efesi east, na m na-adọrọ ụnụ ala, na njọ ka kpọta unu ebe a wee chukwu unu. Ịkpọkuo chi gị, kpọkuo mmụọ niile so chi gị, kpọkuo ike nga chi gị, kpọkuo ezumezu mmụọ chi gị so chi gị. Ọ bụrụ na ịma afa chi gị, kpọọ ya afa. Ọ gwa na ịma na afa ya, kpọkuo onye ọbụla ọ bụ nwoke ọ bụ nwaanyị, osiri ikwu na osiri ikwu nna ya bịa na gị nwa bụ so person from so place na-akpụ ya n'ụbọchị taa, si ya bịara mkpada taa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka gị wee rikọ. So ọ bụrụ na imesịa sekụl anwa, i were ogirisi dịka ogirisi ihe dịka ịnọ debe n'ime ya bụ line ahụ ịka sekụl ahụ i mere ihe ji mee sekụl ihe a na-agbọ sekụl abụ ana ka ịdọ gwa mmụọ n'ebe a ka a ga-abịa were aja. I wee were ọjị wee gọba wee kpọọ chi onye ụwa gị na mmụọ niile so chi gị, onye na-achị gị na-erikọ. Kpọwa mmụọ niile na-anaghị ọjị, ndị na-anaghị nzu, ndị na-anaghị edo, ndị na-anaghị nkwụ ọkụ, ndị na-anaghị ihe mme, ihe aja, ihe sara aka, ihe ọnụ na-eri. Ịkpọwa ha sị ha onye akpọ ya megide ya kpọ ibia. Imesị ịwa anya bụ ọjị, o nwere ka ọ bụrụ ọjị gbara ise. Example, iwere ọjị si anyị na-enye ya ọjị na eke abụ na eke, itinye n'ofu. Sikwa anyị na-awa ọjị na ori abụ na ori, tinye na dise na sekọnd akwụkwọ. Ị na-enye ya ọjị na afọ abụ na itinye na sekọnd ted akwụkwọ. Ị na-enye ya ọjị na nkwụ abụ na nkwụ, itinye na deted akwụkwọ. Iweruzie the last one taa gị na ha atakọghị ọjị. Iweru nzu tụọrọ ha afịa na-anọ ụbọchị na-anọ n'ime ya bụ akwụkwọ ogirisi idebe. Ọ bụrụ na imesịa ya tụọrọ ha nzu, imesịara ha tụọrọ ha nkwụ ọkụ afịa na-anọ ụbọchị na-anọ, tụchara ha nkwụ ngwa ọkụ ịnụkwa ka ha mara na ọ bụrụ ajọ nri ka inye ha. Ọ bụrụ na imesịa etu a, ịbụkwara onye na-alaiki ihe ụtọ dịka Fanta maọbụ Life maọbụ wọta ebe onye na-alaiki, orukwu ya godoro fatụkwanụfa, maka na ihe dị onye mmadụ chie mma. Imesizie ya, wepụta ọkụkọ ahụ ị chọrọ inye ha. Ọ bụrụ na nwekwa otu oke ọkpa, ọ bụrụ na nwaanyị weta nnekwu. Ana m achọ ka nkụziere ya simplest method. Then ọ nwekwara ndị chi ha na-eri oke ọkpa na nnekwu, mana achọghị m ịgawa into deeper na simple method. Iwelie ya elu, ịkpọchụ onye ụwa gị ya dị ike nke ya na mmụọ niile so ya, si ya na taa wee bọsị eke na gị nwa bụ onye ọ nọrọ ga-achọ ka ịchụkwa ya, biko ya bịa nara aja. Igbuchagharịa ọkụkọ a, isie ya na ji emesara ka gụbara ya etu o si wee dị gị mma. Ikwucha echefukwara na ihe ị na-egwu ka mmụọ na anụ. Imechi igbo onye bụ ọkụ, igbucha ọkụ anwa, were ọbara ya fesa na dati ogirisi na anwa. Imesacha ya, denụ ije sie nya bụ ọkụkọ na ọ bụrụ ịchọrọ isi sie ya bụ ọkụkọ, weda ma ịchọrọ isi esi ma ịchọrọ ịhụ ahụ, mana lesa asụ m na ịchọrọ isi esi. Ọ bụrụ na isicha anya bụ ọkụkọ, denụ isicha ya, iwere ji ole ma ole banye ya dice some ibe jigasị tinye na ya. Ihe ị na-esinye itinye na mmanụ, ihe ị niile itinye bụ ose ka o wee ghara ide emedo obi. Ose, nnu na magị is enough. Isicha ya, iburukwa ya na-efere abịakwute ha sị ya na nri onye si iru n'omego gịnị n'oge na because na ọha nwanwe. Iwere isi ya na ụkwụ ya wee nyefe gosi na ọha nwanwe. Iwere obi nke a na-esi ike na adị na ka akụ liva, iwere ya tinye ha sị ya ka obi gị na ha bụrụ otu. Iweruzie liva ya, ofu liva adị na ya, asị liva adị na ya, piri ewutu ofu ibe ji. Ipiri chest match ya ihe just match ya ka o wee dịrị easy for ants, lizard and ụmụ anụmanụ birds ndị ga-abịa gị. Imesịa ya etu a, ịkpọọ ya na efere anwa iji like let's say 5 portion,
iwere the first portion tiri ha sị anyị na-enye ha nri na tata ụbọchị eke ke abụ na eke, were second portion sị anyị na-etiri ha n'ori abụ na orie, wee third portion nye ha sị na-enye ha na afọ abụ na afọ, wee the fourth portion sị anyị na-enye ha tiri ha sị anyị na-enye ha nri na nkwọ abụ na nkwọ. Imesizie the last portion irie ọnya bụ na gị na ha erikọ. So ọ bụrụ na imesie etu a ime gị ọfụma. Yes, imesia ya ịhapụ data ebe anyị nọ feed till the next day. Always the next day, you can as well tidy up the place. Yes. Ama na nzara anyị jụ ezuru ọfụma. Na n'ezie ịchọrọ ịma na ịmalụ gị. Yes. Etu a ka ị ga-esi mekwa ọ bụrụkwa na ezumezu gị kama na ọ bụrụzie ezumezu gboro ha oke ọbara nnekwu. Ezumezu ụmụ mmụọ niile gị na-asụ together. Igboro ha oke ọbara nnekwu kpọọ ndị na-eri oke ọbara ha bịa, ndị na-eri nnekwu ha bịa. Etu a ka ọ dịkwa na ọ bụrụ na arụsị. Ịghọtara ya? Ma ọ bụ mmụọ dị be nna gị mana amarụzie ebe ọ dị. Ịdọkwala ha ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalụ gị afa mmiri, send alụ message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sị na akakaka ya mụ na jiji ya mụ na onye chi na-akwụ na amachi na mpama ya ebe na nke ya. A sịkwa m na ọnwụ na ọnwa egbu ojii eji wee chụ aja na-emecha na ọya ekwu ome. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ọ maka meela ụlọ ka ọ dị na-echi niile n'oge awa nke eziokwu. Ekwukwa m ọzọ na ọ bụrụ na ọnwa egbu ojii eji wee chụ aja na-emecha na ọya ekwu ome. Udo dịrị ụnụ.